These people, um, deep mouth will go and then arrive. I have to call them. Copy in a door block, so now I'm going. This guy hospital, I don't know why. They are not. They will not shake you. They will not shake you. I will leave them. Can they see me? Oh yeah, I'm wrong, but I'll be that thing. Or car hack. Look at hey, mama, why did you get my woman? Hey, why did you get my woman? Who is this calling me? Hey, why did you get my woman? Why did you mama? I see a push. Only out here, my waist in one. They will tell more. You were looking at picture that on your wall. I'm a bit to go more. Made you need well dog, make sure not that viral. I made you need more doggy. I will make sure it went viral. On a latch out of latch out of feature what is pen. It's in the hotel more. She womb. Almost general out the ego. Only keep the womb about one show. Duty talk and a fork while up. No, my dear shorty. Ndị nọ na di alagharị ọtụ n'ike ndị ji ike ala ọtụ ụmụ achọ ọtụ ụmụ na-ada ụra na-ezuzugharị atacha ụwọ na ya na-ezuzugharị Chineke mgbuo m nke ndị na-akpọ m ijere na-emegbu n'ọgwụ ị na-emegbu n'ọgwụ ị na-emegbu n'ọgwụ ị na-emego hospital ka ị na-emego hospital ịma na ị na-emego hospital tọọkọ ma eme m ụkwara m afa ọ bụrụ na ịchọghị imegbu n'ọgwụ akwụkwara akpọ m afa I don't want anybody to come my name. I don't want anybody, any of you. Then they are forever. Uncle Sam. The one also. NK Bank. Of the able collectors. And the angel. The angel. Look at one leads again. We won't want again for my person. They can check you after. Money ever. If you have come after. Imagine you may go no. Hey, the pardon, yeah, I may call about a big one. Nurse! Yeah, I'm back gone. Biananya. Anybody want me jelly about mood to me? Anybody want me jelly? Mood the person. I'm also going to be video. Don't finish. Don't drink a fish. I cannot tell me. I don't know. Uncle Sam, my baby, I love you. Uncle Sam. Open wine and why you been no one. Open wine and why you been no one, Uncle Sam. Uncle Sam, give me some washing, baby. And I'm blood. I'm a TV Sam because of you. I'll put my visa but I can't see you.
I'll visa. I'm your phone. Make visa back. I can't see your uncle Sam because I love you. You are a darling. You're such a darling. I'm an under man that we wear. This is a gift. Ubi na afua. Ubi na afua. And then gift ubi na afua. Doshi. Nde ekpere ma ụmụ amụnsu. Ụmụ amụnsu ndị nọ na kofu. Ndị evu ọta evu duwas. Ụmụ ekwensu Chineke bụrụ ọnụ. Ụmụ ekwensu Chukwu bụrụ ọnụ. Chineke abụghị akara aka ụrụ ọnụ. Ma akwụgharị ụmụchi nala my glory. Ọchịchị n'ụlọ for you. Ụmụchi nala my glory but it's n'ụlọ for ụra. Mgbe ime ekpere ma ndị ori. They won't take it to. They cannot. They cannot. They are too small to take my glory away. They don't fit. The hair, that's my baby. But I go. That person now go on there and I come off. But I can't try friend. I'm trying to come out. I can't take your friend. Hey, if you go. Why is this turning me? God, why?
TikTok jụrụ oyi why? Goddess. Goddess. Oh, TikTok Goddess. now. 001 power. 001 ịkwata. TikTok jụrụ oyi why? Ebe 001 nọ na hospital na onye ọbụla nọ na hospital na what for you? Onye ji ahụ a na-eshek ụlọ. Anyị nyere kọntent ise TikTok abọọlụ wa. Ị nyebere ha kọntent, anyị na-eche gị. Ịkwata power. Na ihe a bụ eziokwu o, n'ọzọ mụ ji TikTok na nke ọgbazi. Ya bụ kịta ka m nọgisiri ya o. Gwa bụ onye ji TikTok na ma a gwara gị ma nkwata iche na ọtụtụ a na-asa gị isi. Gwa na anyị Anambra. Gwa bụ 001 anyị Anambra 002. Oo, anyị Anambra ọcha onwugwu ọkụ. Ịkwụnyego ya n'ọkụ na. Enweghị ya mekọrọ ihe ọkụ ya na-adanye. Ịkwụ ige ya n'ọkụ. Oge echi Okeke ka na strọgụl. Ọ ka na-agba lịkalịka. Opposition go kamera ya. So tata ka ga-enwukwara ọkụ inyego ha tọpik. Ọbatago. Enji ọbata ọsọgodi 1 million of ha abata onweghị any space ọ cover. Ọ nọ na shop onye ọbụla nọ na shop ya. Onye ọbụla nọ na shop ya. Oticha mkpoje ezu ike ṅụọ mmiri ọkụ ṅụọ paracetamol mapụtakwa again. Agba anyị Universe, gba anyị Lion. Ndị onye na-ege Lion enyekwa gị Lion ka gị na ndị bịara ikpe na nke gị kee. Ọ dịrọ ka Lion agba na page ya because of Diamond and the foreign. Nke gị bụ direct. Nke ya bụ akpata eke. Anyị na-adị eme ofu. Nke bụ akpata eke. Amata eke. Akpata eke. Ego direct nke ya bụ Grace foreign. Mana nke gị bụ Grace gị direct Grace. Since ahụ enwebe onye ọzọ gbara ya Lion. Olet ọkịta ka ọ ya ejezigwa ndị grup ya. Ọkịta zọ ya ejezi na WhatsApp group ha si ha ngwa bịanụ gba m Lion na-ejizi amụmamụ. Ifu ha atụkọ ego. Ndị kpọrọ nshi ma ndị zara ụlọ ma ndị na-egwu agadi nwaanyị n'obodo ebe anyị atụkọ ego na ahụ bịazie bịa gba ya the Lion ka o wee koo. So enwe ndị Lion agbara ya dialect kịta Universe akpata eke emechakwa ọ ya ewechikwa ya azụ back to the group. Abụgodi Lion ahụ ọ dịgboro Lion. Any Igbo Universe ka kwete na ọ na-egara akụkụ ya. Agbagodi ya Universe. If Universe na page oge echi mara na arenji. Ma a na-arenji Universe. Take it from me. Who are 001? Onwe gị na-eke Grace. Grace foreign metụrụ ya nwa tekem. Grace Diamond metụ ya nwa tekerem. Ịghọtago? Ọ dịrị bụa. Nke gị direct. Virgin Grace. All the way from above. Onwe gị na ya na-azị ya azọ. So biko nye ha topic. Nye ha topic. Ọ bụrụ na m ịgbanụ m saga. Biko gbanụ m saga. Ka ọ bụrụkwa topic. Don't worry, ka m bịanụ. Anachukwu topic achọ. Mmadụ na-ebu anya n'ọbụ na ka m bidego n'eriri ọnwụ hụrụ ya. A na-achọ topic achọ. Ka m nyakwa ha. Nya ha trela. Ichere Sochi onye ọjọọ Sochi onye ọjọọ nwaanyị ọjọọ Sochi ntọ lamoto lagharịba ndị polisi informat ntọ Sochi ife ndị na mmadụ jere ga-egbu gị Sochi
ntọ ijere onye ohi ka ka arụ gị dị oke achọrọ m ịgwa oge echi okwu. Good afternoon, ma. Ọ dị ka ihe na-break dị ka netwọk na-enye Ijere nsogbu. Okay. Okay. Ogechi. Good afternoon. Don't worry, don't worry, uche m dị n'ihe anyị na-eme. You know? Ogechi. Ekunite m at 2 something a.m. because ewetara m ozi n'isi gị. Ihe m ji wee chọọ ka m were dis Ijere platform wee zie gị ya bụ na ama m n'anya gị nọ na dis platform well at least ka ọ nọ n'ozi a because ozi a ọ ga-elekwa ịma na agwara m gị si gị 2029 mba 2027-28 ka m gwara gị si gị paaki wa akpa gị because your marriage is over. Now last night ya chi fotere today ewetara gị n'ozi ọ bụla ebe ị na-agbara Messi ike boy and you put on akwa ndị maid. Akwemaka akwa ndị maid dị afụrụ m gị very clear. Iyi bebi amaka skirt and blouse wee tinye ịchafụ and that akwa is an old cloth. Akwa ndị maid ndị boy iwe na-agbara Messi ike maid wee jụwa Messi wee sị m Messi kezi ihe Ogechi na-agbaziri gị maid. Messi wee sị m yes that she's supposed to be a maid. Now Ogechi agwara m gị si gị in a spiritual realm Ogechi mgbe na-agwa gị in a spiritual realm you have put on a cloth of shame, disgrace, backwarded. Let me tell you something. Ihe ọbụla m gwara gị, go and write that particular date, Ogechi. I told you that you will never use your money to do anything meaningful to your life. You see your projects, all those your projects, I don't cancel them. You can't rebuild anything again because ego gi emegomia involve problem upon problem. Because the first time ibia kete kenyelem, you understand what I mean? Give Ogechi ka anọ na group wee kpa nkata otu a ga-esi gbuo gị. A wee sị m na ị ga-agba ndụ. Ihe m na-agwa unu before God ọ bụkwa na m na-asị about this thing. Nlarụ ụra m ekunitena. Ejiro m nwa m anwụ iyi for no reason. I can't even use my baby nwụọ iyi for this useless start ma amara ebe ha bi. But if for my life, I can use it and swear. Ogechi had the 5 in number. Or the has had the 5 in number or 6 in number. I will plan out I get see where wogi. Either with juju or I get send the higher assassin in America ga bobugi. Ogechi had on a group where plan lawyer. I was the one who came out and leaked that information. Oge
Ogechi mgbe ejidere gị na Lagos na Abuja asị m nweta petition ka e wee tụọ gị nga ka e wee memina gị. I look at it nsi mba na esi na ọsaga ka mụ na gị ga-agbawa ka m hapụgodi that petition. Ogechi, my petition, I did not bring it. I did not support them to bring that petition. And the people, they are angry at me. They are angry at me because they say my case with you supposed to push you more further. But I withdraw my own because Guinea, I was sympathizing. That little time when I get not together, that little time, small thing, I still they remember that area and I was withdrawing my back. But when I want to go and do my papa burial, Ogechi, uno on a group, uno where plan know how to come and disgrace me in my papa burial. You told me, you give it to me as your word, that Nina Biada my father burial, Kibia mo call my father and the raw come on his burial day. And what happened? God stop you. The thing he plan Oromo, God now fulfill it in your life. That mockery, that disgrace, you plan to come on the 7th of January to come and disgrace me in the grave of my father. That the same day, without withdrawing, it was the same day that the shame and disgrace was raw. Now, and you never still learn. And now, I was dreaming this. When I wake up, I saw you online telling me, Amma, that nigga having all the states of Nigeria, that I must spend my money. Ogechi, I just they mock you because you don't even know who you they do something with. It was a case with the people in Nigeria. Otegaka anachugi. But I went and do prayer for you, scatter that case on your behalf. Awaranginyegia as my word, that nipa amempeya, unuga court as soon na court esitro. George Gareba, George Aradroya, Aquia in Abia all the time. Oppose also give a even mandigan and make case in Quia, na court esitro, na Darasina George Aradroya, Nkemere, Obuzie Muba Marakena Abia. Poharia na the host. Ogechi, let me tell you something. I want to warn you with this platform. Be careful with me. Be careful. Can make something honored everywhere. Be careful with me. I'm sending the people. The truth matter is that I see that in fact, you still they hide the people who plan to eliminate you, who plan to kill you. You still they hide them. And I want to ask, how will you get justice by this way? Get the kind justice in our church? Because I don't understand this kind of justice. If you look now, justice. Everybody wants to get justice on their behalf. But the truth matter is that anybody among you people who are willingly to say, yes, I can chase it out. This is what I do. All of you are hiding. None of you want to accept your sin. None of you want to accept na merenka na memeronka. It's only people like me that always want to remind you people your sin in your presence. Ogechi mmadụ kpagaga kita anụnwa isi na idere ụmụazị rest in peace. Isi na ikele ọtọ mmadụ. But ihe anụnwa ị na-ekwu kita na ama chọrọ isendịrị gị asasi. I want people to record this thing I'm talking right now because it's very important. Na ama chọrọ isendịrị gị asasi. You are bringing
Nkechi Benko nude na-egosi many people. And I came and tell you, Ogechi, be careful. Because you don't even know the kind of thing you are doing to yourself. That if I were Nkechi Benko, I will shoot you dead. I say it and I will repeat it and repeat it and repeat it. Because na kanishi nudia. Since young that thing, Ogechi, have you ever come on social media, repeat sharing that nude again? I think people have called your attention. You have to listen to that word, Amaku. You understand? Because if you do it to somebody who is frustrated in life, Ogechi, the person will end herself and end you. And that is the philosophy. That is how it's supposed to be. So, also kwa gebe wa. Also kwa gisi na ama potara ndi gari ibugi modigi. I don't fucking give an F. Take me to court. Now anybody posted your most wanted, he get a petition. This morning, I don't land the most wanted again to you. I don't share them because I am waiting for this court date. People hurry the whole state. I don't want to. If I want to know about you, Ogechi, Nigeria, but you can never cross Nigeria. Do you want us to cross Koya? Icho kai beti aya nga na aba Nigeria state but Igbo Ogechi can never, even with you married to Nigeria man, with your investment, kiss that investment goodbye. Because let me tell you, I said to go everywhere. I want even your lawyer to put his ear open actually what gives you. You believe na it is tough. You believe na another omugi na okugi another ekwu Ogechi. I single-handedly am. I refuse you to intimidate me from nowhere. Iya mama me ya. Isi ka igawa court. Okay, na abata Nigeria. You can send the lawyer. You don't send my lawyer. I can't go for munanya. When you go to lawyer and get with his motor heart with cheap amount of money. Why your millions? Ngana go my 1 naira na ewete kwa ihe m chọrọ. Did I hear you people say in Nigeria you can buy judge, you can buy a case, you can buy date? My sister, I go let the authority know that somebody can bribe them, somebody can buy them, somebody can do this. Kamaru utu George gesi we nụcha that kind thing when you get justice. You are enemy to your justice without you being knowing it. Onye ki na bibia intimidate. Ichene ya no anyị na-akọ maka agbado ụma ya na ị ga-eji ya wee bịa imago bịa channel one corner. Nne agbara ụma ya is no man, nobody, is a 1 minute man. A man who refused to be pregnant na tụba nwaanyị ime. Any man na agba okwe awụrụ a man enough. A man who can talk and deny on what he say is no man enough. Just like you told him. So, my sister, in a spiritual akrom bugongi, emegongi, idwago kamade. Very soon your husband will visit. Now, it will manifest in your husband. I want to happen. And now one ga akpọta bụ nwaanyị onye amị. So ya ihe chọrọ echi ha ga-enye gị ya. Mgbe ogu a ga-ebido ị ga-erote prọfesi a. Ogechi 2028 ọma ngafe aka go ya mana mmụọ ma n'ife. Ihe ọ na-adị na-abụ di gị na-agbasa ọrịa ijekwaje chebie ya o iburu ya wee nawa n'ụlọ. My sister, mgbe afọ ime ga-aba ebe a ga-anọ wee mee ya bụ na military zone, army quarters. People were a room, how were a short time room? How got a short time room at over 1 year? Ogechi, let me tell you something. You're a very big fool. It's all for you to use your money and soak for investing in Uchuku,
mụtara Ugochukwu obudiri ofu nwa. But you use your money na-agba kelomeke, na-agba saga. My sister, 2028. Obu ni bidoro na wee chọwa ya. You gonna remember this my message. It is a prophecy of Urokoto. Because now look at no this morning and I go see maybe easy akwa made. Do you know what that thing means? It is a cloth of shame. Shame ewugogi. Now, I want to tell people something. I said, na otu anụnwa a na-aga court, anyị ekwesịrị ozi ịbịa ebe a na-ekwuzi okwu a, anyị kwesịrị ịgbachi nkịtị. Na achọrọ m ịgwa unu ama na ọ bụrụ this short live video m na-eme all these few days. Na-agwa ndị mmadụ Ogechi siri nweta ego na ọ chọrọ inye ndị na-share petition ya, ndị na-share most wanted ya petition. Betina, no, I'm surprised. The thing I saw, it was not about that most wanted. That Ogechi is not criminal and see have they take time and ask Ogechi, does it mean that she is not, like they did not award this court whatever, like a judgment for her? Why is she not saying, I am petitioning these people because they share the most wanted I have award. Now, I have won from the Nigerian whatever. But there's another thing. Now, when we are one day mad, Ogechi switch is a CCA. Let me tell you people something. Somebody may write Edumonia ga court, Eduziena court. Another thing, Kega, my sister. Let me tell you people something. Onye ọbụla ifuru dere something na mpempe akwụkwọ si na ya nke o ji wee gaa n'ụlọ court, wee gazie na court jee kọwa another thing, onye nka never get justice. Because ihe judge na-anya bụ ihe edere n'akwụkwọ, gịnị butere unu na court? Unu na-eyuzu n'ọgụgụ isi unu ekwezina ka Ogechi na-agalo school ọfụma, na corrupt na mindset. Gịnị ka edere n'akwụkwọ? Ahapụzi ihe edere n'akwụkwọ kọwazi another thing, ebee ka a na-eme ya? Until you people begin to understand na Ogechi bụ ezigbote ekperima. Onye is a daughter of no man. As I'm talking to you people, onye anụnwa amarọdị ebe enyi nna ya. Somebody who never buried him papa. Papa nwụrụ. Ogechi refused to go Nigeria to go and give that man a benefiting burial. Ka edebe afa the man n'akwụkwọ. Till today, ọ dịghị nọ ka the man abụọ onye akpapụrụ n'obodo ya. This is the kind of people anyị na ha na-agba saga. Onye ga-emepe ọnụ na-akọ people ọnụ. Even when if you know what it means that you pay flight ticket to go to Nigeria to go and bury your papa. But Ogechi ga-abịa na-amụ ọkụ gị that spend all this money. Ogechi no spend them for the papa. Where is the love of parents? Nna na nwa. There is no single atom of love. But o were ọnụ bịa na-akọrọ m Jaguars. Nne, asị m ka m zie ozi ebe a ka o nwee ike wee nụ ya. Thank you so much. You're welcome. Okay, Shapiro go n'elu. Mma na-apasịkwara gị asị na very soon ọ mara eju ya klap. Amara eji iji amara m n'ime politik anyị mụtara ọhụụ Ugochukwu were ala. Asị na ọ bụ enye arụ ikpu na-eme expire very soon. Kwenu gị na aka ya gbata enye arụ ọtụrụ ọ na-eme expire. Ugochukwu wee nwere onwe na aja ọtụwa n'ala. Ọtụ mmesa dị Igbo ntụwara young boy na-etu ya. Ịma na ị gaghị bụ Chumeka ka ọ na-ala Igbo yiri ndị ahụ sị ihe ọ na-eji. Anụ nọọ Chumeka ka ọ na-alọtere kpọgotere ya obodo Igbo. Okpuo ya amị. Ifuru ọnụ na ikpugbu ya eme expire very soon. Ndọka ijekwa ka ha ọzọ. Ọgụ mgbe eme kalị ha na-agwa ọgwụ n'obodo oyibo. Emekwara ka ya afụ ụzọ wee kpatara Naịjirịa akụgbuo ya na ebe ọgwụ obodo akụgbuo ozugbo.
ntago so ka uche wee na-adị ya ọkwa na ozi elu ogbogbo ịnụ ọkwa ka o bido n'isi ama ijikwa ajọ jikwa jụọ na ọnụ ka ebido n'isi ga-ekwugharịkwa ya ka ọ hapụ mkpesị na agbalị ya a sị na ọtụ ya ya eme esipaibelis ya mụta ọ na-anya na ọtụ ibu Ugochukwu ọtụ ndị saga Ugochukwu na-arụ ọtụ ndị saga uche edokwa ya a sị na oge ọ ya ejiwe paakị akpa ya egbuo onye mgbe ọkwa ọ ya ebu eje mee ka obi ya eje ekwere ka obi ya eje mgbe onwe ozi nọ n'obodo Igbo na-akwụsị ụgwọ ụlọ ọ gọọmenti na-akwụ ya ụgwọ ụlọ na di ewuru onye amị na ọ bi na gọọmenti haụs were agbasana ya nwunye onye amị onye anyị na-ebi privileji o ji agbasana so right o nwere onye ọzọ nwere ozi ka oge echi ya bịa o nwere onye ọzọ nwere ozi ka oge echi ya bịa gaa o nwere ọzọ nwere ozi ka oge echi ya bịa nne erikwara isi onye ọzọ nwere ozi ka oge echi ya bịa Goddess, Goddess. Goddess. Aga m afụzi val na nke oge echi ọ ka na-aga ebe ahụ zukwanike don't come down to buy me. Emeziela Ogechi dị too manipulative. Val nwee ike ọ decide ya ka ọ nọdụla onwe ya, you understand? ihe a karịa mma ihe a bụ ya opportunity iji nọ ile onwe ihe a wụrụ Val opportunity iji si ebe oge echi nọ wee pụọ
wụrụkwa ya opportunity iji mind their business ya. Ọ bụkwa na ọ ya ekwe, it's a very big opportunity for her. ihe si na ashọn anya Anambra wee marụ that na ọ chọrọ ịnọlụ onwe ya, you understand? ihe si from ka anya mba pụta yesterday ọ tụwalụ ịmara ọ pụta yesterday tụwa oge echi west ịdịkwa we Mba o. anya mba pụtara na ya sị na nwekwe onye ọbụla na oge echi si ya na fans ọmọsị na ọ bụ fan ya ka mama onye nke si na ọ bụ fan ibi ya. Anyị Anambra came out to state the record straight. Na onwekwe onye ọ chọrọ ka ọ fans ya na onwekwe onye a na fans. Na ka e weruta strength ahụ o ji agba saga pụta ka a fight wa ndị Yoruba si ndị Igbo na ha ma nke ume na Lagos. Ọ bụrụ mgbe ọbụla na ọ na TikTok na-asha atụ atụkagụ nkechibenka enwere oke saịdị nke ahụ na-agbawa rekọdụ saịdị ahụ nye gị anya bụ na dị rekọdụ a na-ezu ezu. Ọ bụ na ọ pụọ na yesterday nwa be m abịara ahịa ụmụanọ na ahịa tara yesterday enweghị m ndị aka anyị chance ndị ọsọ ntinye arụ nwepụkwa, you understand, nka na ịgbada praise rekọd. Anyị nọ na nke mgbe the thing nọ na-ahịa ọmụ agwa the NK si aga life anyị Anambra na the woman is setting the record straight and I like her spirit, you understand. That woman wụ mmadụ ifuru anyị Anambra nwaanyị mbụ mmadụ, I'm telling you. So the good news in Nayagi today, whether they believe it or not, because they keep pushing the narrative how chọrọ na-enye ha happiness. People are getting tired of Ogechi Brogada. If bro ha people are getting tired of it. And he recover now. Actually, Igba afagi. Igbatu afagi make your fans happy. Ndị lovuru gị o, ndị lovuru gị mana inwe ndị odogwu n'ọba ikunkum na awọch gị make ya happy. On a normal time chance ọ na-enwero time a na-etufu ewekwara ya apịasukwa ya ọmakwa na ihe na-eme n'onwe onye ọwụ, you understand. Ogechi enwe content, Ogechi emega agbaga afa, she's not funny. Ọ kpọrọ nkọ ịgba afịa dị kpọrọ nkọ dịka nkụ ahụ o bu na baro na nke ịgba afịa dị. You can't force what you don't have. Onya go tie onataghị ike. No, in short, she's too boiled, as in very dry. So what you notice about Ogechi bụ na this saga ọ na-agba bụ calling ya, you understand, that agbaghị ara saga and that saga ka o ji eri, because if she comes for you ma ụgbọ or blackmail wa gị, the next thing ekwu ya ransom. All these people if nọ na boss ya na-akwụ ya ransom, ha na-akwụ ya ụgwọ. So anyawa one na-ehi ụra drip abago gị ahụ. Ndị adị n'ifu nọ na bọs ya ma akwa ngwele ma oji arụsị eme ọgụ jebe n'aja nwaanyị na-eke arụsị ofu onye ofe arụsị o nego Ogechi anya afụ na 7 bụ ihe ruru ya ọmanya ya 7. Ọsọ Chukwu ma ndị ya na ya nọcha na bọs ahụ o nyechara ofe arụsị because the secret apụtabeghị. Nke secret gbapụ na adị na awe because onye nọ gị nso ga-egbu gị ọsịsọ. Somebody that is close to you bụ onye ga-enyewu gị poison, onye gị ya na-adịrọ close ama mgbu gị, ịghọtago. So ụpụla Ogechi na anyị ga na-agwa gị onye ọwụ, ịghọtago. Akwa obidogo GoFundMe na ọ na-asịtị ka atụwa ego eji eme case. That is who she has always been. Ndị iberibe na-amaghị ya should stay away from her. That is who she is. Don't be deceived with her pụta sị gị na-atụtago 1 million, atago 2 million, nwere ya atụta. Tell Ogechi to print her bank statement gosi ndị na-atụ dị ego. It's still the same people na-akwụ ya ransom, ndị oji their nude. Ndị oji nude ha na-threaten.
It's only Nkechi Benko that chest it out. See again, bring it on. Nkechi Benko bụ onye dobere ya na high speed anyị fọrọ ọnụ. Nkechi Benko bụ onye disgwangwara ya, disfigure ya, dismantle ya, tụwarịa ya isi na mee ya ọ bụrụ ex-convict today. Because ọ kesi Nkechi Benko ka Marian Justice bịara i-defend. O wee buru Marian Justice wee kpalịrị ya. O wee buru Marian Justice wee kpalịrị ya. That is what land her into that kirikiri. Kuja ahụ ọ ga. So, ụsụ enwere ọnụ. Ịghọtago? One ụsụ enwere ọnụ. Ụsụ enwere ọnụ. Onye noise ka ọ bụ. Anytime if one etika, she don't be surprised. That's who she is. Imagine a woman that is reacting like this. Imagine nwoke obi no, nwoke ya na abi no no ka ọ ya adị. Nwoke nwere ọnụ because o ji amụ di ya. Di ya mọpụ na ọ na-anụ onye ala. Na-eni kparara m nkịta ọchịpụta amụ di ya. One day ya bụ akwa m hapụ di ya hapụ ya. Very soon tụwa nwaanyị onye amị ime. Ọ ya achịpụta amụ di ya. Na watch ihe ga-eme just near 2 years. From now to next 2 years, they got here. They have nothing, and whether anything good that has ever come out from Ogechi Okeke, nothing. Didn't also know Nyeraka. I was no Nyero Adezaka. I was there Kita na ha actual donation. Why not Ogechi? Bunita Adez a media donation. Adez is a loving soul. When you get money, won't pay Nigeria. No, just advice area. On go to turn upside down. That will not make us to itufu atufu no one night or one inch ndị Igbo. Oh, kuwa bụ a schema. Ababu area. Songi. Only you. On the TikTok na amabu onye bụ on the nebele. But very soon they will get to know who you are. Audio donation now you get. Ranter. You will rant from January to December. Nothing come out. Ndị TikTok na-ajụtụkwa mmadụ one ka unu fụ n'obodo oyibo na-agba saga from morning to night. 247 mmadụ nọ n'oche. Unu na-ajụtụkwa nwaanyị a kedu ọ na-afụkwa period ya. Because enwe mgbe nwaanyị ga-anọ na-afụ nsọ ya like this. Nne arụ gị ama ndịzi gị ka arụ gị ayasa aga ayasa. Una na chukwa nwaanyị a ka ọbago menopause ọ na-akọ free period. A woman needs people from morning to night. Anyway, ndị n'obodo Igbo ji ya na-agbara awa na-arụ ọrụ na-ebuba nyewa nọ na-agbasaga. Ọ ga-agbakọta saga. Those achievements also na o nwere ka nke ụmụ mma ya ihe akwa achievement mme ya. Ọ ya emechere the whole property wee mee case. All time go we are out for case. I am a property about educated illiterate. Mgbe na ọ na-asụ mkpọmkpọ oyibo. Ọgbakọta nke ọchịkọ ya ọnụ. Akwa ngwele your end no go good. If you end ga ama ndị mma. Anyị emeche mee ọhụ ga analyze. Afifra ọhụ ga ahụ Ogechi ji na-agba gị threatening. A ga-emeche mee ya analyze. Ị ga-ahụ ya. Ga write today's date. Ifra ọhụ ga ahụ Ogechi ji agba gị threatening. Fortunate na prince nyere ya. A ga-emeche were ya mee analyze. And the public announcement biko all the TikTokers ga-anụkwa ntị o. Ndị warriors anyị Anambra. If you are an Anambra warrior and you are here, I want to pass a very important message. Bịanụ gaanụ na box na WhatsApp group unu nọ ndị warrior anyị Anambra. Tagiaranụ m anyị Anambra na this announcement m chọrọ ime. If you're a warrior of Anya Anambra, you people should go to your WhatsApp group and make a meeting. One on one. And when any new friend that writes you on DM, borrow wine. They are in a way that I like how you speak, you're outspoken,
I like the way you support Biafra. I love the way you support Anya Anambra. Pia onye am blocking instanta. Ona ka ha sare bata. Anybody who a soldier of Anya Anambra now, Ogechi is coming after your ammo. Biko, Ogechi is coming after your ammo and the Igbo. Protect your ammo and the Igbo with the iron gate, iron chain. Don't fall for any camera down. Don't fall for any love language now. Even from your colleagues, your co-workers, knock it a change, a bit romantic. Oh, all this while we have been together, we have been working. I love you, but I don't want to tell you. It's now that I have the opportunity to tell you. Automatic blocking ozugbo. Ogechi will go extra mile to get something Ogejiri the co Anya Anambra. You people should protect Anya Anambra with everything you have. That woman is an asset. Nwaanyị ahụ bụ a lion, ekwesịghị protect ya. You understand? People around her, lock your DM. Onye ọbụla bata your DM bịa dere gị love language, bụrụ onye amụma baa ya na Sambusi forest. Mụọ ya, were isi ya, were ọhụ ya ma amụ ya, mụọ ya na majaa ya maja. That is how she works because she's a blackmailer and a nude sharer. That's what she is. Onya ka o ji gada ndị oge ọhụ nation a niile ifuru ọgada. All these people a na-akpọ ọhụ nation, all this ọhụ nation, all their nakedness. And o nwere syndicate. Syndicate ya, one stupid boy na-ete ude nwere sugar. Nwere low sugar bụ mgbe ọbụla ya fọrọ ya, ọ zara aza. Egwu ekwere nothing, onwere nke kwere ya ejide aka. Anybody na-agba hụ na-adịrọ close to you, even onye dị close to you, girlfriend ị na-achụsi nso ụwa na-ekwere adarọ gị, na-ekwere ekwete gị, knock it all of a sudden ọ sị gị okay, I am ready to date you. Onye am be suspect. Biko, onye ka nsị ka m gwa unu because a woman ji ọtụ na amụ na-arun program nọ na TikTok now. Protect your DM. Then connection, WhatsApp you. Alpha, man. Light, unmute yourself if you have anything to say. Take the floor. And just touch up. Welcome. Light. Tatu ya barata. Itie Enke light chọrọ ikwu. Enke light never before you. Tatu ya o ka ije onye ụra. Light, what do you have for us? Good afternoon, everyone. You're welcome. Yeah, so I'm here to greet Ijele, but she needs to rest now, so I'm here to greet her because I saw her yesterday with drips. So I was worried. So, but thank God, at least she's getting better right now. So, 001. Yes. Don't worry, you'll get yourself very soon. Thank you. Amen. Nurse waiting. Nurse Vicky. You're welcome. Unmute yourself. Good afternoon. Good afternoon. We can hear good afternoon. You're welcome, okay? 001 they hear. Do you have anything to say? No. Okay. Don't mind that. She has a lot to say. She actually has a lot to say. She don't want greet talk. What do you have to say? Ma, as you were talking, she was busy educating me with what you were saying. Now it is her turn to all the things you tell me. Okay, we can't force her to say something since she doesn't want to say anything. Can you say it on her behalf? Can you say it on her behalf? On her behalf,
because I don't understand Igbo much, so she was interpreting and also enlightening me. That you are basically talking, giving advice to girls that are useless in their life, and also men to be careful of such and for them to protect themselves. And basically, that's the summary of what she said. All right. Please spread the news. No more camera down. If anybody comes to your DM to try to make you feel okay and stick for camera down, use blocking and blind the person to eye. Throw the person inside River Niger with a blocking. Okay, ma'am. Uh-huh. That's the new. We are spreading the awareness. Nurse Vicky, can you mute yourself, okay? Thank you very much. NK, my love. Yes, dear. Unmute yourself. You have any Um, word for us? no, just want to play the music. All right, you can go ahead. Let me Okay. mute myself. Enjoy the moment. FM mode, Bluetooth mode.